Ogiri nafa. Ka ihe mmemme kịta na nsi m na-esikwa ike kịta azi. Ka ihe mmemme ka isi m na-agazirịrị were. Jizọs. Oke shi gị na-eshi ike. Ịchọ njọ ọrụ obute ya ha wee nye ọchị na. Ememe zum. Azụ m ogiri na-abazi ya ọrụ obute. Azụ nke kwa ihe da young man na-akọ. Ndị a na-azụkwana m oji oyibo ya wee mee na oje ebe a na-anyụ nshi rukpuru a na-anyụ nshi. Ka ọ na-agali asolili welele. Ka akọ ghara ịbanye ọsụmọ nke na-eme na nsị ịkwa na ọrụ obute. Azụ m na ya young man na-akọkwa nnọọ ka onye buru batrị ya mana nwere mogwaluo ya jekwuru Bobrisky ndị a na-akpọ ya akpọ from ike ka echi dị akpọfuolie nya ọ na-adịli ezi ọ ba ime ọbịa ọ bụrụgodo toilet ka ọ banye nshi na ọ ya na-agazi nwere ibe ya eme na ọma nwezi obstacle ma circumstances nke ọ bụ na nsị arụ obute ị na-asụzikwa oyibo ọsị m na ọkwanye ya mogwaluo ya like that nsị oke iru ọgụ azụ mgbe n'ihi ejekwuru ndị bọbụ anụ a ndị Bobrisky anụ a a na-eshi n'ike akpọli erighị ego ka ọ dịrị ya izi na-anyịzi nshi ọ na-agazi nke ọma Kekwanụ nke asị m gabere Bobrisky. Mgbe ụlọ aka enyere ya aka na-edezieli ya ike ka ọ na-aga lụwa ọfụma. Ma mmụọ kụkwara gị ele ka esi njepụrụ Bobrisky. Asị m gawakwala onwe ya ebe ị na-aga na onye nke na-akọwa ka onye bụrụ eze na ọkwa na ya ruo obute n'iru ọgụ si ya ihe